ụbọchị nke taata ndị be anyị ana m ekene unu wee na-asị ka ụbọchị nke taata ya mara anyị ma n'ụzọ pụrụ iche. Anyị nọ na o nwere nchọrọ ikwu banyere sit at home a. Sit at home anyị mere na Mọnde gara aga bịara mịa oke mkpụrụ ọ bịa chekie Nigerian gọọmenti ọ bịa chekie Nigerian gọọmenti o wee rukwe na nke tata ewere burukwe propaganda tii ya na-enyere ọda na sit at home adịnwa onye ọbụla pụtaba maka ha amago na ọ ga-eche okwufa ndị be anyị continue na sit at home a every Monday mgbe anyị ga na-eme ya wee luo mgbe a anyị hapụ Maazị Nnamdi Kanu o nwere ike dịfe Maazị Nnamdi Kanu nwere ike ịnọ n'ime ebe ahụ anyị alabagodi anyị labaza eje kpọrọ ya gwa ya nwoke bịa anyị ana amambụrụ eji wee stop all the sit at home akwụsịrị sit at home a in favor of na anyị nwere n'onwe anyị n'ala Igbo a ka akwụsịrị sit at home a na ọ na-emebiri anyị ụfọdụ sọrọ maka ekọnọmi ihe nna chịkọta ele ihe sit at home Mọnde a ji wee bụrụ ihe akwụsịrị akwụsị n'agbanyeghị n'ihe anyị ji azụ ka anyị ndị shọ nakwana nta anyị achọkwana ndị ọka dịtolele ebe anyị achọkwana ndị na anyị na mmadụ ya enwe okwu ọ bụghị ihe anyị na plan anyị achọkwana ka egbuo mmadụ mana ihe a na-aya ọbụ na anyị chọrọ inwere onwe anyị wee ma tinye sit at home a okwu odade isi ajụọ ịgakwara n'ihu kamera isi ajụọ ndị mmadụ oyi gọọmenti ekwetekwe ọ tọrọ ụtọ oru na nke taa asa ya na sit at home ahụ adịrọzi ya na-ewepụla ya kedu ka sit at home a si wee bịa nunya gọọmenti manya aha cheki ha o ruzie taa asị ya na sit at home ahụ na ọ dị nwa na onye nọ na mkpọrọ anyị ga-afụba anya nyere ọda onye anyị ga-afụba anya eri mgbe eji bute ya jiri wee nyekwa ọda were sịkwa na ọ ya awa ọkụma onye ọbụla bịaba ahịa ndị be anyị enyere m ihe ahụ enyo onye ọbụla hapụtaba o wee ebe m na-eje ndị be anyị ekwesịrị mgbe agha so onye ọbụla pụtaba anyị nwa bụ ndị ọ dịrị ikwa ya ha eje Igbo mgbe e kwuru onye ọbụla ya na tata na-asị onye ọbụla bịabazie normal business unu ekwe na ụlọ ahịa eje maka na ihe unu kwu ka emere unu na-emebeghị ya ka emegbodu mba anyị a na-eje ọ bụrụ ndị yara asị gị anyị aja eje bịa jebe ọrụ anyị aja eje anọ m na home sit at home Mọnde ọbụla anọ mbe m ṅa ntị onye zọba eke ya ọ bụ na ụnụ azọrọ ụnụ ama nketekwe ọ bụ nkwe na ụnụ azọrọ ụnụ ama nketekwe sit at home onye ọbụla nọrọ na Mọnde maka nna anyị ukwu nwanne anyị a sịrị Igbo enwe eze mana achọrọ m ịgwa unu Igbo enwegwa eze Nnamdi Kanu eze ndị Igbo ihe na-eme eze ndị Igbo na Ghana eze ndị Igbo n'ebe nwa eze ndị Igbo n'ebe nwa eze ndị Igbo ọga anyị enwegwa eze otu eze anyị nwere anyị ji akata abụ Nnamdi Kanu eze ndị Igbo ọ na-ewekwa onye ọbụla iwe ewebe onye ọbụla iwe ọ na-ewekwa ọha na eze ndị Igbo iwe mụ nwa abụrụ ọha na eze ndị ara eso na ndị Igbo bụrụkwa onye eze abụkwa m nwa eze ama prince abụ nwa eze a nọrọ nwa aṅụrụ mmadụ n'oko ya chebere dike n'ala ihe ala na ngwuru ụmụ awaala ebe a nọ wee mụọ m esi m n'obi eze iru oju ajụjụ ya agba gị eze bụ n'ime ụlọ nke ọ dị esokwa m ọha na eze ndị Igbo ọha na eze ndị nke a Igbo enwe Igbo enwegwa eze ofu onye nọ n'obodo oyibo onye ọda ana ọnwa ya ebe a ebe niile n'Igbo ajụ oyi mechie ihe menwu ya onye ga-eme ya ka o nwere ọha na eze ndị Igbo ya pụtakwuo ya eme ya ọ na-agba anyị ndị ọ gwara anyị agwa mgbe o nwere isi Igbo enwegwa eze Nnamdi Kanu eze ndị Igbo birikwe eze ndị Igbo nwere ihe ga-eme gị na ntị achọrọ m ka ndị mmadụ jụọ onwe kedu ihe eji wee wepụ sit at home a every Monday
ijuola onwe gị ihe eji wepụ o nwere ebe ha na-aba o nwere ebe ha na-aba o nwere ihe ha na-abịchi ha mana oge emebi ihe oge emebi ihe oge emebi ihe ma emebe ya gịnị ka ọ ga-emebiri ike ndị oge emebiri ihe oge emebiri ihe oge emebiri ihe mana oge emeziri anyị ihe oge emeziri anyị ihe ndị Igbo oge emeziri anyị ihe kedu ya jiri apụzi anyị gịnị ka wepụrụ ya every Monday sit at home kedu ihe ewepụrụ ya eze ndị Igbo ọ na-anọ n'obodo oyibo onye ọda ọ bịara mmezu n'obodo oyibo ọ bịara mmezu n'obodo Igbo ọ bịara mmezu n'obodo Hausa ọ bịara mmezu in fact o nwere ihe Chukwu ji weta ya ihe na-akpụ ya bụ Chukwu zitere ọzọ Igbo ndụ Igbo enwe eze mana Nnamdi Kanu eze ndị Igbo ka dịgodo enye ọhụ kọmunni amabeghị m plan unu obodo a amabeghị m plan unu ọ kọrọ emegodi iwe mgbe emekwanye emepụ anyị amakwa n'ebe anyị ga-agbaga Igbo enwe eze mana ịfụkwara na onye eze na-abụ onye eze kwuo okwu ọbịa na mmezu ebe a mana Igbo enwe eze ọmụ ya agwa gị Igbo enwe eze onye eze kwuo okwu ome gị ọbịa na mmezu nsogbu adịrọ ka anyị na-eje n'ubi ma ji n'aka mana ihe m chọrọ ịgwa ndị Igbo lebagodini anya gịnị kpatara eji weta isi Jatuma o jefuo ndị ụfụ na-arụ anyị ewepụsie ya kedu ihe ị ga-akpọ ya kedu ihe bụ isiokwu kedu ihe ọ adịghị ka ya bụ ya kedu ihe ọ adịghị ka ya mkpatara ya kedu ihe ziri eji wee wepụ ya ewepụzi ya na ụna arịtawana ndị ego nwata eretago azụmahịa na-ala ala ọga azụmahịa na-ala ala ụrụ oyibo niile a na-ana ana gaa ya gọọmenti adagwe ụwa niile nọ n'ọgba aghara oge choku people all over the world ọgba aghara adịgo ọdịgo ndị ọma nkwụsịnata ọbịago maka Chukwu abịago ụnụ ada anụrị the voice ụnụ aha anụ ọnụ Chukwu ọ bụrụ ihe na-anụ ọnụ Chukwu ịka ama na ọbịago Chukwu abịago ọ sịrị abịa na onwe gịkwa ihe ga-adị n'ọnọdụ ọzọ mana ọ sị gị nya ntị mgbe ọbụla a na-ada peace ndị ma na mgbe aka nke bụ nsogbu rụrụ ụlọ biri anyị na-achọ peace anyị na-achọ udo mgbe aka nke bụ nsogbu rụrụ nnukwu ụlọ dịrị n'ime ya ndebe anyị unu ekwekwana ka anyị kpọcha aka tiere ọkụkọ akị ma unu chetakwe ọ na-abụ onye alaba larugo ọla alatọkwa ọzọkwa ijekọtakwa galụ nke ijere je ala gị n'iyi amakwam ya ji kwụsị sit at home amakwam ya kwụsịrị ya amakwam ya unu kwụsịrị sit at home ahụ gịnị ka a gbara unu ngwa nsogbu arụrụ ka a na-ejegodi ọba mụ ya ebu ụzọ ba akwa ahụ onye na-ekwu maka ndị na-ebu ụzọ ba akwa apụọla m ka ndị ekwere ihe dịrị m